Director National Orientation Agency na Anambra State Directorate Maazị Edozi Ajiegbu agwụgo ụmụ afọ Naijiria ka ọ gbachara ihe ọbụla nwere ike ibute kata ma na-akụnyezi mkpụrụ dị mma n'obodo anyị bụ Naijiria. Anyị Chukwu Emeka nwetara anyị ozi na Maazị Ajiegbu kwupụtara nke anụ oge ọ na-agwa ndị nta akụkọ okwu n'ụlọ ọrụ ya n'Awka. Igbo kọwara ọrụ gọọmenti kwesịrị ịrụ ya nakwazi ọrụ ụmụ Naijiria kwesịkwazịrị ịrụ ka e were nwee ike nweta ịdị n'otu nakwazi agamnihu nke obodo a bụ Naijiria. Ọ gara n'ihu wee kwuo na ọ bụrụ na enweta ịdị n'otu nakwazi ịhụnanya na ala anyị nke dị n'etiti mmadụ niile bụ ndị Naijiria, na ọtụtụ ihe ọjọọ nke na-eme n'ala anyị dịka izu ohi, imebisi ihe ndị mmadụ nwere ya nakwazi ọtụtụ ọgbaghara ndị ntorobịa na-etinye n'ala anyị ga-abụ nke ga-akwụsị. Ọ gakwara n'ihu were kwuo na ya bụ ọgbakọ ọ bụ nke ha na ọtụtụ otu nke gụnyere otu ụmụ nwaanyị, otu ndị ntorobịa, ụlọ ọrụ ndị ọrụ nchekwa nakwazi ndị ọzọ ga-anọ na ya wee wepụta usoro a ga-eji wee kwụsị ọtụtụ ihe ọjọọ nke na-emegide adịghị n'otu, enweghị ịhụnanya nakwazi agamnihu n'ala anyị. N'Awka, abụ m Chukwuemeka Mọdịlem.